Igbo mma mmanụ onye na-ekwu na Maazị Tony Mbata anyị hụrụ akpa eke ji anya gaa m akwa Governor of Delta State Edo State Monday Okpogolo agbara anyị she Peter Obi hụ ebe kemgbe ya ihe eluigwe ha ekwo anyị ahụchala ha ga n'imefu Peter Obi project Nigeria niile and amara na ahụcha Peter Obi ga win the election of 2027 election. So ihe niile mega ahụ afọ magbara afọ jala agwala m noshi Bola Ahmed Tinubu aga contest election 2027 election. He will not contest or ga contest. So ihe niile ndị emega maybe some of them are ndị niile kwugadi as if they are gods. Dịka David Umahi them. I'm the dangerous. Can you see? Somebody that call himself a leader. I the dangerous. Somebody like Ojes Okadu them. Say prophecy to be fulfilled. Naga Ache after thou Sachichara. The Yoruba Chanda Sachicha before Ayabia. People like Ate them. Abia hukuli here jile melangu promise ma hukano shawuru matirimbu chicha yeye no chiche chewo shi tirimbu chicha wuru mo gi wini nda ose wure anada ose wure ke chicha shagwa minye nozo ano wure one thing na ekuga hu game no bare nwa gwa che Peter Obi ga win tirimbu onye gbara ya mara cha Peter Obi win na tirimbu na this 2007 election Peter Obi win chala. The majority no on the side of P2B. That's why they are attack. In the football pitch, akuma ball. I don't hear that. Oh, you have ball. And when you get goalkeeper goes a box, you got to half in the ball, no midfield, and those only who give goal. Oh, you have ball. P2B who ball. And P2B were marketable commodity that we can market it. Nigerians, I'm that P2B's will came in. Among all these politicians, political women, all have the best candidate. And Nigeria need to change. Half on Obunda ala oranye, away haga hime anu. In 2027 election, Ogidoma Nigeria or Poka Nigeria. Ado Akola Miyashi, Ohunye Chigan Aga Azochi 2027 election. Haso kwa me. Enega kwena Magunushi, Omena. This is a fake prophet. Shandibo. I have a problem in Nigeria. I get you much. Onye ola Chineke goziri. Onye ola Chineke goziri. Ejekwele kosi yani. Ndị ile ndị kosuga ndị Igbo ahụ anyị ire onwe ha imere. Agaghị iji shi mgbe evuru. Ndị Igbo maka Igbo ha kwa no onwe were onwe dị Judas Iscariot. Gị magbuchi onwe mo oge setiri. Amogi jaka ngokwu odogbu onwe mu asimonye gi mekememela asimonye gi support Tinubu supportola asimonye gi bitre ndi Igbo bitre anyị but ndị niile ndị Zaga City board moge luru moje bonye prashi amogi jaka ngwegbu onwe mu so ụmụ Igbo nna dolojo ebelebe nna anụla mimanu kenu me ya kejireji mana anyị gbacha ọsọ anyị agụ ọma agụcha na nna agụ na nne egbucha mpatampia apanye onye nwe ọhịa ailema ọ ga-adị mma ndewonu.